What is Chukwu in English? The English people don't know Chukwu. Told you people that God is not Chukwu. You people don't understand. I told you, look up the etymology of the word God. Viewers all over the world, you already know my name, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Ama nne watchịrị video nchọ iri react to. Yes, Maazị Dibia. Yes. Abịa m react to this video over time ọ na-ekwute, but this particular one, I disagree. Yes, ihe nji wee disagree bụ na mba na-atụ n'onu n'onu mana akwa ụkwara oburu ofu. The name God ndị ọcha na-akpọ bụ ife ha kpọrọ n'onu be ha. The same way ịmasị mmadụ onye chọrọ ịsụ n'onu oyibo wee kpọọ ya God na o kwutere ya na until ọ kpọọ ya chi ukwu. Ndị Igbo Chukwu enwere afa ka ahụghị ya amago mago na Chukwu enwere afọ nwere onye ga-anọ n'ụwa a ga-asị na Chukwu gwara ya nọọ ihe agba afa m. Even in the Bible, mgbe a jụrụ ya kụrụ onye ya ọ ya agwa Fero na onye sitere elu, ọ sị ya gwa ya na ya bụ ihe ya bụ Chukwu enwere afa. Ọ mgbe ọbụla na-aba ya n'asụsụ be ha na omenala be ha na ihe a kwenyere na ya. Ụmụnne anyị ndị na-ete isi n'ala na-akpọ ya ala. Ịjụọ ihe ala bụ, ọ gwaghị na onye akere elu gaa na ike niile dị ya n'aka, meaning na onye the supreme being. Ndị Igbo na-akpọ ya chi ukwu maka na ndị Igbo kwenyere na enwere ọdachi ndị ọzọ na mmadụ ihe nwu chi ibia enwere ụmụ the other gods, mana chi nke ukwu anyị kwenyere na ọnya bụ nke karịcha akarịcha, nke bụ onye okike. Etu a ka ndị India, ndị enyi m, si akpọ nke ha Bhagwan. Bhagwan simple means chi nke karịchalụ chi niile, because ha believe in other gods. Etu a ka ndị ọzọ dị iche iche, ụfọdụ ndị Yoruba nwere ike si n'Oluwa. Ee, ha believe na Oluwa bụ nke kachachalụ ma chi niile. So ịpụta condemn mụọ onye na-akpọ Chukwu ma ọ language si n'ọchị ukwu bụ nke ha ha ndị ịjụọ ha ihe Chukwu a bụ, ha gwa na onye a kere n'igwe ka ụwa. Condemning it doesn't really make sense because na ihe ndị na-akpọ ihe dị iche na ihe ndị na-akpọ ihe, even n'ala Igbo anya ịghọtara ya. Ehe, ihe anyị na-akpọ okooko wụ flower. Ije n'obodo ndị ọzọ, ha nwere ike ịkpọ ya afọ ọzọ, but that does not stop okooko flower ịgbọ flower. Ịghọtara ya? Mba na-asụ n'olu n'olu mana akwa ụkwara ọ bụrụ ofu. So the debating onye na-akpọzi Chukwu God, imezie ka o feeluo inferior na ihe ọ kpọrọ abụrụ ya, my hands are not in that one, because ihe onye kpọrọ nkịtị ya ka ọ ga-aza. Ihe Chukwu mere mmadụ nwere ike irita mmiri afọ ya abịa. Like mụnwa akpọrọ m Chukwu, Chukwu a na-ekwu na-ekwu Chukwu, ana m ekwu maka Chukwu okike pụrụ ime ihe niile. Onye Chukwu nwere ike merie ihe ọpụtasị na Chineke anyị na-afụ maka ya nọọ Chukwu onye okike, onye adịkarị correct. Onye pụtakwa anụ wee sị na Chukwu a na-ekwu maka ya nọọ chi na-enye nwa na ọ dịkwa correct. Onye pụtakwa anụ wee sị na Chukwu bụ onye nọ n'elu ọbụla ya na-akpụ n'ala, ọ dị etu o si wee merie ihe. So ihe niile a bụ ofu ka anyị ghara ịzọba afọ mmadụ kpọrọ ihe, maka na afọ mmadụ kpọrọ ihe nọkwa onye furu efi negide efi anya, onye isi mmadụ ịta kpụtara onye metụ efi aka, metụ ya na horn, si na efi a ihe a na-akpọkọrọ efi nwere horn na-abụ. Onye nke ọzọ pụta sị na ihe a na-akpọ efi, metụ ya aka n'ahụ, si na ụkwụ nnukwu anụmanụ. Onye nke ọzọ bịa metụ ya aka na tail, si na ihe a na-akpọkọ Chukwu a a na-akpọkwanụ efi a bụ ihe nwere ashigide shigide. They all correct. So Chukwu enwere afa na ọba asụsụ ọbụla ga-eji aka ha kpọọ ya ife ọbụla ha chelụ bụ afọ a ga-enye onye karịchara karịchara based on na asụsụ ha. So for me, I believe na we should respect ihe ọbụla, agbụrụ ọbụla, afọ ọbụla ha decide na ha ga-akpọ onye karịchara karịchara. Daalụnụ. What is Chukwu in English? The English people don't know Chukwu. Told you people that God is not Chukwu. You people don't understand. I told you, look up the etymology of the word God. The etymology of the word God is deity. Deity, which is synonymous to Alusi. And this Alusi na-ekwu ife a is below Chukwu because Chukwu is a higher hierarchy. N'elu alụsị ka Chineke na-agbado ọkpa ekwu okwu. So when we want to talk to Chukwu, we find a common meeting point, which is n'elu alụsị. But if you want to look for something like it is a transliteration, you begin to see the word Almighty, something that is bigger or supreme being. If you watch my teachings, you don't ever see me using the word God to represent Chukwu. You still see me saying the Almighty, the supreme being. Chukwu is a force greater than everything on earth. If you call it the Almighty Creator, pardonable. Supreme Being, pardonable. But never you remit Chukwu to the word God. It's an insult. The word God etymologically is from the German word Gott, which means a deity. Chukwu is a supreme force through which alụsị manifests. Exodus 25:18 wee sị, unu ga-akpụrụ m alụsị na abụ nọ n'enu ya ka mụ bụ Chineke na-agbakwasị ọkpa ekwu okwu. So when we want to commune with the Creator, we commune with the Creator n'enu alụsị as a medium, because the Creator says that he dwells on that, using your Christian Bible as a reference point. Job chapter 22 verse 28, "Thou shalt make a decree." We decree through the cherubim, because upon that cherubim has Chukwu descended to commune with us.